high-speed driver mode. A na-ebulukwa mmadụ elu ọkwụrụ ma onye mee nke ọma ebulie ya elu tie jide ka o ji na-aga n'elu. Biko ka anyị gbakọ kịta wee kelee Eze-Ana. Eze-Ana ga-adị Eze-Ana Ugochi tubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu onye ọma na-eje mmadụ, ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu ọnwa chacha ndị okenye ga-adị fọnda mbaki, ndị ochie ya fọnda mbaki. Fọda sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma buru Baịbụl bịa akwụkwọ akụkọ lekọta chọọchị fa obodo ụka dịkwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na mma mme ọdịnala ọmanwụ chacha. Oge ọbụla ọ na-eti ọ nọ na nkụzi, Chukwu abịama gbaka ume, ọdịnala ya dị. Eze-Ana Ugochi tubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Ka anyị dobiri ebe a ụmụ ọdịnala Igbo, abịakwa m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na-anọ n'isi ya. A sị na ụbọchị taata bụ nkwọ ya pụtara anyị ihe ọma, maka ndị ọbụta abụ izi ha na-afụ m. Afa mbụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu oraifite, abụ m onye isi nchụaja Ugochi tubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa mmiri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụkwazi onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ordinary evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, asịrị m na nkwụta ya kwụtara anyị ihe ọma ma kwụkwara anyị ihe ọjọọ. Isiokwu anyị ji wee bịa bụ kedu ihe ị nwere ike ime after ka ọzọ dị n'afa. Yes, what you must be doing or what you must do. Yes, onye bụ topic of today. Mana before anyị gaba n'iru, o nwere ọkwa dị mkpa. Echefuna na tata bụ 6th of July. Yes, ọ taa ka anyị ji ebido aja anyị na-achụ n'igwe nke ọnwa Julaị ya. Ndị niile sonye na aja ha ga-enweta ihe onyonyo mmalite ejegori na tempụl dị chụọ aja ụtụtụ n'isi ha niile. Ha ga-enweta ihe onyonyo ya na mgbede only na WhatsApp nọmba ha. Ụnụ mana ya adịghị show ihu ọrụ na social media maka ọ dịrọ necessary. Yes, and anyị gwara na distance abụrụ ebere ya. So ndị a ga-enweta ya. Anyị ga na-achụzi aja na-agụ ụfọdụ isi ha wee ganye n'ọnwa Jun agwụ. Yes, ọzọ ọnwụ na iso ewu na nke achọ iso ya na ọzọ inwe ike iso na nke ọnwa
August. Now ka ọkwa ọzọ dị mkpa bụ ọ bụrụ na ị na-enene ihe onyonyo anyị ma ọ bụ na ị na-enene our Nollywood movies, ị chọrọ ị na-esho ya na TV station gị, chat me on WhatsApp. Nke abụọ bụ na aka m na-ayọkwa each and every one of you, my fans, children of the temple and friends of the temple all over the world. I'm pleading, soliciting for support to my daughter, Queen Desire. She's contesting for a crown in Lagos TV reality show, Film House Africa. Ọ bụrụ na n'ije na my YouTube channel, ị ga-afụ ebe m posturu etu esi vote, etu ị nwere ike isi wee vote ya. Ekwuru na a vote is just 100 naira. Ị have number, account number ndị na-agarize ya bụ event. Then fọkwazie WhatsApp number, ị ga-forward your details after you must have voted for any amount of vote. No amount is too big, no amount is too small, please. Mana ọ bụrụ na ị ma follow like that, ị nwekwa ike chat ya m na WhatsApp. Ị only send the amount of vote you want to send for her. Then I will make sure I forward it to the appropriate quarters. If you do this thing for me, I'm very grateful. A vote for my daughter Desire is a vote for Ogbuefi Eze-Ana Ugochi. Thank you all. Kachukwu okike gozie gị mgbe ị na-eme nka. Then ka anyị ọzọ si ewu, obi dị m aṅụrị na we are about to launch the first ordinary television. Yes, satellite television. Yes, in the next 24 hours, our channel will be on air. Eziokwu TV. Yes, ọ bụrụ na ị neediri, ọ bụrụ na ị nwere DSTV dish, then ị mara ọsọ ihe ị need-debelu. Ị na-enweta anyị na channel ebe anyị na-akụzi gbasara ọdịnala and the Nollywood movies is only the decoder, SatView decoder ka ị neediri. Yes, ị ga-afụ our channel among the channel listed, Eziokwu TV. By tomorrow, mmenyezi gị the channel number. Yes, because we're about to launch it. Many the channel number because of all what they actually go the decoder. You know, but when you our decoder, all free to air. You don't need to subscribe for anything again. You hear me, no, you can now watch my teachings free of charge. You can now watch our Nollywood movies free of charge. So I wouldn't need our decoder. Our decoder is 17,000. Only decoder and the other wires needed. The only thing I was going to disable the dish. That's the same size with DSTV. That is the only thing you need. We'll be able to be getting our messages. Then, I will say about Kayakbayan and Kuzai, no Pochita from Nukiche. Kuzai do ever no Pochita from Nukiche, Bona, one. I took Kaiko on them mother here, because they are Babasarod. And I keep saying it, and I will keep saying it. No, than any Barbara walk. Ordinary Igbo spirituality, etunte na nna ha si ebi ndụ mgbe gboo. Ordinary Igbo bụ ọfọlọ ogu n'ime megide mmadụ maka na ordinary Igbo believe na ihe a kpọrọ karma. That is ordinary Igbo. Ọ bụrụ onye gwọwa ọgwụ, ọ bụrụ onye ọdịnala. Ịghọtara ya? Ọgwụ wụ a corrupt practices pụtara ọnụ as a result of etu o si dịkwa na nke ndị oyibo. Ị ga-ama na enwelu magical books, ị ga-ama na enwelu ndị those things have nothing to do with the at least Christian religion. Yes, any now corrupt practices the mmadụ ji aka ha bidoro onwe ha out of the quest na ha chọrọ dominate ndị ọzọ. So ọdịnala Igbo ọfọ na oku ịmara ihe chọrọ ka eme gị ime ya mmadụ ọnya bụ ọdịnala Igbo. Then ka anyị gabazie n'iru n'isiokwu anyị ji wee bịa akụwagoro gị ya wee sị gị ihe bụ ọdịnala Igbo. Ọdịnala Igbo bụ onye na-asọ nsọ ala. Ọ bụrụ na ị dị asọ nsọ ala, forget it, bụrụ onye ọdịnala. Iwu onye ọdịnala ị ga na-asọrịrị nsọ ala, onye abụrụ na ị na-asọ nsọ ihe dị n'ala. Ịghọtara ya? Then ka anyị banye na nkụzi anyị ji bịa taa. Anyị kọwara yesterday wee kwuo masala ịgba afa consultation. Taa anyị chọsị ka anyị kọwara gị ọ bụrụ na ịgbaga afa mana enweghị anya na ịgbasara afa. Ọ bụrụ na ị nwere ego ị ga-eji wee settle all the things e listiri gị, then ị mee ya maka na onye kwụọ ụgwọ ji nwere onwe ya. Mana agwakwara m gị ndị na-eso nkụzi m mana ekwuru m na onye ọdịnala kwesịrị imewu 70% of your spiritual work. You can do it yourself.
ọtụtụ ndị na-eso m amadịgo ka esi efe ndị chi ha bute atị ikwu dibịa ụgwọ ma ọ speshalist ma o mere gị ihe enyewu ndị ichie gị nri bute atị ikwu nke ọzọ ọzọ the third party ị ga-ejewu na mmiri chụọrọ onwe gị aja ihe ị na-eje na mmiri je mee wụsara aka to the other elemental beings ndị Chukwu kekwara gị ka a chịrị gị aka ịmarịta ihe isi eje na motherless baby home etu anwa ka ị ga-esi werekwa ihe ọnụ na-eri jee na mmiri jee chụọ aja ihe niile bi na mmiri ihe ana m achọ ịgwa gị na ihe niile bi na mmiri na-etokwu Chukwu ịnwere idea so obi aṅụrị and ihe nji ala ka ịchụrụ ụmụ anụmanụ aja ma ihe ọgwụ obi ha dị pure obi ha dịkwa obi ụmụaka they can never say anything bad against you mana ifu adult nwere ike ị na-enye onye ahụ ihe o nwere ike sị na narị akara aka ya ịghọtara ya so adult nwere ike nwee ntaji anya na-erikwa ihe ga-nwee ntaji anya ahụ mana ihe ọ bụla i nyere ụmụntakịrị ma ọ bụ all these animastics believe in me 100% obi na-atọ ha ụtọ ịma ọ na ịgba anya na mmiri mgbe iji bara Naịjirịa jiri sweet jiri ihe ọnụ na-eri wee jee di ya ịma ọ na ha na-eri ya na ha amara ihe ị na-eweta abụ ihe si obodo oyibo nwere idea ha amara ihe ị na-eweta abụrụ etuwọm ọ bụrụ normal ihe ha na-eribu so ọ na-akpali ha ịmara etu a nwanne nwoke isi enwe aṅụrị na nwanne nwoke si UK wetara gị akwa wetara gị ohe ndị iri bọrọ mbụ etu ahụ obi na-adị gị etu ahụ ka obi si adị ha so e kwuru na onye ọdịnala inwere ike iji aka mewu ihe ndị a ọ 30% ka dibịa ga-emesiri gị nke o ji wee bụrụ ọra mmụọ jiri ọfọ karịrị nke gị ịghọtara ya mana ọ bụrụzie na iwe high profile person you can't do it yourself then you have to pay yes maka na efi na-azọcha ọka na-ekechi ya ọnụ ọ bụrụ na ị n'obodo oyibo ma ọ bụ na ịwụ high profile personality ị nọ Abuja ị nọ Port Harcourt you can't do those things then dị ndị aka anyị nwa ji wee nọrọ yes mana ọ bụrụ na gburube nna gị na ịnọrọ ukwu ịnọ Ọnịcha chee ebe nna gị ga-eji aka mewu ya ịghọtara ya na ọ bụrụ na ị na-eso nkụzi m then ka anyị gaba n'iru mana anyị nwa bụ ndị nchụàjà nọ maka ndị anyị nwere ike imewu ụfọdụ ihe n'onwe ha yes ka anyị gabazie n'iru ihe m chọrọ ịkọwara gị ọ bụrụ na dibịa gbachara gị afọ ihe o ji dị mkpa na ịgbara afọ ahụ spiritual am dịka nsikwu ọ bụrụ na ahụ na anya gị ji ụlọ ọgwụ agwa gị ihe na-eme n'inwe typhoid n'inwe malaria akụwachara gị ị nwere ike iji aka gị jee na famasi goro ọgwụ ọkwa eziokwu ọ bụrụ iwu ụlọ ọgwụ a mere lab ihe triti gị mana ihe ji mkpa ka ịgba afọ abụ ka ị marụgoro ebe nsogbu si ọ bụrụ na ụchụ ma ọ bụ alụ dị n'ụzọ gị jegoro saa ụchụ kpụọ alụ ịghọtara ya dị anụ mana ihe na-achịkwa bụ ọ bụrụzie na ya gbachara gị afa onwe ndị ị ga-emewu ime onwe ndị ime emewu engage a spiritualist to do them for you mana ọ bụrụzie na agbasiri afa mana ị nwere ego iji alụ ọrụ dị n'ụzọ gị o nwere ihe ya emewu ịgbara nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe ịghọtara ya o nwere ihe mmụọ chọrọ n'ebe ị nọ abụrụ na ego ihe mmụọ chọrọ n'ebe ị nọ bụ commitment mekọpa ome nke ime ebere na o nwere mmụọ na-ewere gị iwe o nwere ike ọ bụrụ mmụọ dịbe nna gị mmụọ eji chịkwa ngwu ma ọ bụ na ọchị onye ụwa gị agwara gị ihe ị ga-eme ije na nkụzi m na YouTube ị ga-abụ ebe nkọwa ete ị ga-esi wee ji akwụ ọkụkọ Igbo wee ze mmụọ iwe ịmara ka nkụwakwu ya ọzọ maka ndị egebere onye bụ my teaching jee chọọ akwụ ọkụkọ Igbo ọ bụrụ na agbasịala gị afịa ọ bụrụ na chi gị na-ewere gị iwe ma ọ bụ na ndị ichie na-ewere gị iwe ma ọ bụ na ndị mmiri gị na-ewere gị iwe any spiritual force ọ bụla na-ewere gị iwe yes mana ka wakwa alụ ọ bụrụ na ụchụ na alụ dị n'ụzọ gị jee saa ụchụ bụ alụ then ka ị wee dị clean ime this sacrifice on your own by yourself ihe ị ga-eme chọọ akwụ ọkụkọ Igbo ịbịa na be gị na kọmpand gị chọọ ebe anwụ si achanite n'ụtụtụ enwere ọwụwa anyanwụ nwa ọdịda yes ebe ahụ anwụ si achanite n'ụtụtụ onye ọ bụ east so ọ bụrụ na ị ma anọwo n'ilo bezọ na etu ndị kọmpand unu si wee nọrọ ka a ghara isi na ịkwụwa gị ọgwụ 4 corner of your room nwere side face east ịba n'ime ụlọ be nna gị fee esie saịdị ahụ anwụ si achanite na ọbụrụ ị nọ n'ilo ọ saịdị ahụ bụ east so ife esie saịdị anwa wena ma ị nọ n'ilo ma ị nọ n'ime ụlọ were akwa ọkụkọ Igbo aka ya na 300 naira iwere iwe nye ya elu si gbaa afa gị n'afa Chukwu okike nke pụrụ ime ihe niile echefukwara ị na-etinye Chukwu okike nke pụrụ ime ihe niile maka na onye abụ dị ọmụmegbu mba ike niile si n'aka ya bịa kpọọ ya si ya Chukwu okike na-ekele gị kpọọ mmụọ niile gị na ha so chi onye ụwa gị na ọrịa spiritual forces si ha na gị nwa bụ Ifeanyị Nwudo Ekwe onye ịnyaba na ọmụọ na-akpọkọ unu na-aya unu n'ụbọchị taa na m abịakwa na-agwa ọkụkọ Igbo ka iji n'iji eze ha iwe
ọ bụrụ na ọchị onye ụwa gị sichi onye ụwa gị na mmụọ nwe onye nọrọ ụwa eji m akwa ọkụkọ igba na-eze gị igwe doo na mmụ nwata na-asa ahụ n'afọ n'afọ iwe ọbụla unu na-ewere m ya banye n'ime akwa maka na akwa ka eji eze mmụọ iwe imesịa ya ịchọọ mmanụ ọ bụrụ na ị nwere obere mmanụ weta mmanụ obere mmanụ nwere ike ịgbanye n'okwuchi rọba ụmụ ebe adịsị na gbanye obere mmanụ were obere nnu tinye ya werezie ofu mkpịsị aka gị tọnụọ mmanụ a na nnu na obere efere obere okwuchi ihe ahụ itirie okwuchi bọtụrụ ahụ itirie ịtọ ọnụọ ya aka gị emetụgo nnu na mmanụ iweruzie akwa ọkụ igbo a na-ete n'ahụ ya na-asị ya na nnu na mmanụ adịghị ese okwu ihe ị na-eme ewe ọrụ mmụọ ọkụ ihe na-agwa gị na-abụ ihe ọ ya ahụ pastọ ma ọ spiritualist ya anapụghị ego wee mee mana ime ya ọfụma you give testimony iwere akwụ mmiri nnu na mmanụ a na-ete na akwa anwa na-asị ya na nnu na mmanụ adịghị ese okwu maka ihe na gị na ya amana esenata okwu ị na-etinye na akwa itesi ya na akwa right round de na akwa anwa itere ya na ya ihe ị ga-eji emere ihe achọ ebe ụzọ gbara ịtọ ma ọ bụ ịnọ ebe ị ga-etiwe anyanwụ akwa itiwe anyanwụ akwa ị nwere ike ime ya n'ụtụtụ ehihie ma ọ bụ abalị ọbụla dipendị n'ebe ị nọ itiwe anyanwụ akwa anwa chụọ ihe dị ka ebe 200 ma ọ 500 ihe iji etinye ezigbo ego bụ ego anwa ọ bụrụ mmụọ ya erie onye agwụ ya ewere ego yes ihe a chọrọ ụda happiness onye agwụ anwa so iru ebe ahụ idebe were ego a tụwetụwa ebe a asị ego aja denụ mana bifo idebe ihe enwe ọjị iji bụ n'ụlọ ụbọchị ahụ ịyọchara uche akwa anwa were ọjị ahụ wee yọọ mmụọ niile si mmụọ ọbụla chi onye ụwa gị na mmụọ niile nyere eso na-anaghị ọjị ya na ọjị a na ọjị a ha jiri aka ha waa ha jikwara ọjị ha jiri aka ha kee iwerezi ọjị ahụ iji nọ and echefu na mgbe ọbụla iji ụdị ọjị a ọjị gbara ịnọ iweta ya n'ụzọ ọnụ gị bugere close ya maụtụ yọzie ihe ọbụla ha chọrọ ihe ọbụla ị chọrọ ka e mere gị kwezie ha nkwa na ọ bụrụ na atụgharịara gị ajụ na ihe ọma bido mebere gị na ị ga-ejebe ihe ị kwesịrị ime azịrị lụta ihe m kwuru na ihe kpatara iji eme ritual a bụ na didi brok ị nwere ike imewu nne anya na-asị gị chukwu achị gị ị nwere ike ime elu mana ịdị brok mana aka nte enyo n'ihe enwetawu less than 1000 ihe ejime ritual a imesịa ya yọchaa ha ihe ị chọrọ ịyọ iweruzie dachi ọjị anwa ịwara awa si ha jiri aka ha wee ọjị ha jiri aka ha kee ọjị a ga-eso n'ihe ị ga-atụwa na jam junction yes ị ga-atọwa ọjị ị ga-atọwa ego denụ tiwazie akwa anwa ịghọtara ya ime ihe a udo obi ga-adịrị gị ma ọkwa na-abịa na ngwurube nna gị o wee bụrụ na gị na nna gị ma ọ na gị na nne gị nwụrụ anwụ adịghị adị na mma ụrụ na-agbawa ịgota wụọ mgbada ụzọ segidoro okwute ilo obodo akwụkwọ ị nwekwara ike iji etu a disi metọdụ gwara gị na jee n'ime jee yọọ ya ịghọtara ya mana ana m achọ ịgwa gị ọ bụrụ na gị na nne gị ma ọ bụ nna gị adịghị eghe ọnụ kịta ọ dị ndụ ọ ka mma na gị na-emere udo nkịta ọ dị ndụ na mgbe ọ nabara chufu ịghọtara ya so ihe a bụ ihe eji eze mmụọ iwe and minus this one enwere ọda rituals nwere ike imere onwe gị na akpọrọ m ya 21 days ritual spiritual exercise ihe ị ga-eme bụ jee chọọlụ m efuska ma ọ wetiti akwụkwọ iru ebe ahụ dee ya 3 prayer request ide ya dee deeti ụbọchị ị na-ebido ya dee deeti 21 days ị ga-eme elapse jee chọọ ego ọ bụrụ na ọtụ 200 ka ị chọrọ itinye 200 into 4 represent the 4 market days tinye n'ime akwụkwọ afọduo ya pịachie ya ọ bụrụ na ị nwere ọlta debe n'ihu ọlta ọ bụrụ na ị nwere ọlta pịachie ya tinye n'ime akpa gị then nwee taịm gị na mmụọ ji akpa nkata ị nwere ike tinye morning time afternoon time ma ọ bụ night time oge ọbụla ị ma ihe etinye nwunye mana taịm a ga-abụrị taịm ị ga-eji wee gị na mmụọ ga-eji na-akpa nkata for 21 days ihe ọ pụtara bụrụ ị ga-eseti fon gị na alam a akụwa na kpam ịhapụ ihe ọbụla ị na-eme data ịhapụ ihe ọbụla ị na-eme mgbe a gosiri mmụọ na ịkpọrọ ya bụ nzukọ gị na ha na-eme ihe iru ha ebe anyị kpọkwochi onye ụwa gị fesikwa east weda ma ọ bụ ụtụtụ ehihie ma ọ abalị si mmụọ gị na ha sochi onye ụwa m na mmụọ niile m na-aso biko na-ekwetago m na m ma arụ ọrụ gị n'ụzọ m mana na m tiri eti na m ejiri ego ma biko mee ka m nwee ego ka m nwee ike wee rụọ ọrụ niile dị n'ụzọ m ihe a ka ị ya agwa ha ịyọchazie ha tụchaa ha afa yọọ ihe dị mba ikwezie ha nkwa si ha ma ọ bụrụ na ihe ọma mere gị na ị ga-ebido rụwa ọrụ dị n'ụzọ gị na ọ bụrụkwa na ị jụrụ ajụ kama na ihe bata na ịrụbara ya bụ na ijiri ego na itiri eti ha mepere gị ụzọ ana m achọ ịgwa gị chụọ aja a na-agwa gị mee ya ọfụma ihe enye testimony ihe ị ga na-emewe everyday ọbụla ruo at that time anyị were ose ọjị tụchaa ahụ gị jekwa si ha na-ebịakwa
ituo ha afa yọọ ha ihe ị chọrọ then kwubizie okwu jụọ ogu iji ogu bụ iji okwu kwubi okwu ị chọrọ ka ọ na-eme na ndụ gị imesịa ya echika ịbịakwa etu aka ihe emegide 21 days that 21 days ya agwụghara imechaa nke 21 days ahụ ma ya aka n'ime data akwụkwọ ahụ ebe ahụ itere prayer request gị wepụta ego niile anwa dị n'ime ego ị na-adị n'ime kpọrụzie ego ị na-anwa bụ ego ị ga-enye ndị ayịyọ real beggars ka ị ga-enye that money ego anwa bụ ego ayịyọ ihe enye ndị real beggars inyekwana onye ihe enye wụ real beggar ịma na truly na onye idere enyemaka now and ego ahụ ihe eke mmadụ 4 different ndị ayịyọ ihe ị ga-emezi iwepụtazi akwụkwọ anwa bụ ya prayer point idere ede dị ịtọ iwere akwụkwọ anwa tinye ya ịmụọ akwụkwọ ahụ ọkụ ọ bụrụ na ọ enwe m stainless plate ọ ya bụ ntinye akwụkwọ anyị mmụnye ọkụ olechaa ka achis afụkpụ m ya ịghọtara ya now iweruzie ego ị na-anwa 200 naira n'otu anwa ya nyisi ụtụ 200 naira bụ na ego Naijiria enwe ọdị isi itinye 50 naira onye ahụ inyere ya emede appreciate sawo onye niile ka itinye ego ya bụ onye ahụ ọfụ at least o gotara ya something ka onwe aṅụrị because ihe niile data aṅụrị ahụ nwa ịghọtara ya then iwere ịrụzie ike ya ndị ayịyọ ana m achọ ịgwa n'onwego ndị dị broke bịara na temple mana so the same thing simple ritual ka ha mere ihe ọgbabiri mewe na ndụ ha nke ha ma dị iche ịghọtara ya so learn how to mgbe ahụ ị bịara echefukwara na ikerecha chi gị yọọ chi gị ihe ị chọrọ esizie chi m kere ihe ị chọrọ ka m mee ihe chọrọ oge a bụ ya spiritual exercise ka o nwee mgbe gị na mmụọ ji akparịta ụka ịfụnụ ebe a ka ị ga-enweta inspiration ọnwụ na ị na-eme biznes ile fon example mmụọ nwere ike mgbe ahụ gị na-emecha spiritual exercise ọ sị gị ngwa gị adị ya ile chaja ngwa gị adị ya nke bụ eziokwu bụ na information ọ bụla ị nwetara oge a ka a na-akpọ inspiration adịa ya ịya afụ changes financially aka tell you ome n'ime ndụ m whatever ọ bụla ọgwụgwọrọ mgbe na-eme biznes whatever ọ bụla achieve is inspiration m na-enweta during my spiritual exercise enwere ike adị m emebe biznes ya ma ọ adị m azụbụ ihe na-etu a mmecha spiritual exercise ajụọ m mmụọ kere ihe ọ chọrọ ka m mee ịfụna mma a na-etu ọda ahụ n'obi ngwa gị ji ezụba nka ma ọ gị adịkwuo nka ọ that inspiration ihe egweriri and inspiration ọ bụla mmụọ nyere gị ya maka mma ihe nna achịkwara ụna agbachara gị afa ị nwere ego iji arụ ọrụ agbakọta nkịtị na-agwa mmụọ n'ikpọtago n'ihi eme ihe dị na ya ma ha biko ha atụgharịara gị ajụ ka ị mee ya maka na ịgba nkịtị odo ahụ gosi na nonchalant attitude ihe egosiri mmụọ na ikweta n'ihi eme mana na aka atọ ụkwara ụka gwụrụ agwụ ọnya ka ị ga na-eme ị na-emeghara ihe a na-agwa gị wepụta time for ya spiritual exercise ị ga-adị surprise ka ihe ga-esi wee gbanwe n'ime ndụ gị ka m kwụsị ebe a ọ ga-adịkwa n'oge awa nke eziokwu echi niile ọ bụrụ na ị na-echa chanel anyị ma ọ na-echa ihe onyonyo anyị na soshal midia metụ aka na share button ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ma ọ bụrụ ịchọ ka agbara gị family sendelu message na WhatsApp 08057837672 I repeat 08057837672 n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ka ara m ndị niile sonyere anyị n'oge awa nke eziokwu a ndị nọ n'oru na ndị nọ n'Igbo a sị nke ọma ka meela ụlọ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ya gazienụ ka ọ dịkwa na echi niile daalụnụ.